Goomenti etiti ala anyị ekwupụtago na ọ ga-arụkwu ọtụtụ okporo ụzọ dịgasị iche iche na Anambra nakwa na mpaghara ọwụwa anyanwụ ala anyị a site na ya bụ amụma o ji wee na-agba mbọ ịhụ na obodo ọbụla ama na-ahụjizi anya ebe ha na-achọ ịbanye n'obodo ndị nke ọzọ. Onye isi ya bụ ụlọọrụ gọọmenti etiti na-ahụ maka okporo ụzọ gọọmenti etiti bụ FEMA Engineer Chukwuemeka Agbasi bụ onye kwupụtara nke a n'oge o mere njem wee gaa leta ya bụ okporo ụzọ ogo ya ruru nnọọ kilomita 761 bụ okporo ụzọ akwụsị ukpo wee doo ihu n'Oyiagụ pụta otu ọcha ma bụrụ nke arụrụ n'okpuru ya bụ amụma ka Emmanuel Okonkwo kọchapụrụ gị akụkọ a. Engineer Agbasi onye kwupụtara na ya bụ amụma gọọmenti etiti wepụtara nke o ji edozigasị ụzọ awara niile dị na Nigeria akpọrọ Operation Connect to Your Destination Scheme n'aha bekee bụ nnọọ nke gọọmenti etiti wepụtara iji wee nyere ndị mmadụ aka ma memina afụfụ ndị mmadụ na-ata iji wee gaa na mpaghara niile ndị ọzọ dị n'obodo a bụ Nigeria, ebe o kwuru na nnukwu ọrụ ngo nke gọọmenti etiti na-agba mbọ ịhụ na arụchapụ n'oge na-adịghị anya na mpaghara South East bụ ụzọ awara Onitsha Owerri Road. Ya bụ onye isi ụlọọrụ FEMA gosipụtara afọ ojuju o nwere n'ezigbo ọrụ ndị ọrụ ngo lụrụ ya bụ okporo ụzọ awara rụrụ ma kọwaa na ọwa mmiri niile ha tinyere n'ụzọ ahụ bụ nke a lụrụ otu ekwesị ka esi rụọ ya. Ụfọdụ n'ime ndị bi na mpaghara ahụ ndị gwara ABS okwu na ya bụ njem nleta ndị gụnyere Oriakụ Mary Owoye, Maazị Chijioke Obi nakwazi Oriakụ Florence Chikelue kenere nnọọ gọọmenti etiti maka ịgbatara ha ọsọ enyemaka ebe ha kọwara na ha fujuru anya n'oge a na-arụbeghị ya bụ okporo ụzọ awara ebe ha kọwara na oge ahụ na ha enweghị ike ịdị na-ebupụ ihe ha kọrọ n'ubi n'obodo ndị ọzọ gbaa ha gburugburu dịka ọ dị n'ugbu a alụchapụ ya bụ ụzọ site n'Ukpo nke dị n'okpuru kansụl Dunukọfịa. Abụ m Emmanuel Okonkwo.